ana m ekwu sị onye hụrụ ndị Igbo si na ọ hụghị mmadụ ya gbaa machis ọ gaghị enwuru ya ọkụ. Ogu ndị Igbo bụ ọsọ mmezi ya jikwa nsị nkịta kwụrụ aka were mmamịrị atụrụ ji pụpụ ọnụ. Onye anyị mega ya mekwume anyị ya gaziere ya, ma onye anyị na-emegeghị ya na-emere anyị si aka para ya ụtara para ya aja ọcha ya ruo mgbe ọ ga-eri ihe ya eburu ọnụ. Osisi hụrụ anyị na-atọ ọchịrị agụ efe ga-ebupụ ya. Ise ma ebe ọ na-ewute mbụ ọkwọ m n'azụ ụkwụ m eru ala ya hapụ m eji ụkwụrụ m gawa. Chetakwa na o ji m n'ala ji onwe ya. Ọgwụ ọnụ mebiri ala Igbo. Asị m gị gị onwe gị ndị ọfọmọfoju akpa, ndị kpata anya ọnụ, ndị boketi banye mgbọrọba ebeze. Ugbu a ndị Igbo agaọla ọfọ si onye ga-erebe Igbo ọzọ ọfọ jide ya. Onye ga-enye ọkpa ya adịla Igbo azụ ọfọ jide ya. Onye ga-ebugide Igbo ga-enye ya ego ọfọ jide ya. Onye ga-awụsakwa imegide Igbo ọfọ jide ya. Late Dr. Chuba Ọkadi hụrụ na ndị Igbo ataghị afụfụ. Late Nesa Mbakwe kwuru okwu sị okwu Igbo a ga-ekwu ya egwu. Ikemba Nnewi Tim Chukwuemeka Ọdịmegwu Ojukwu onye nọ nke ọnọ ya nọsi ike. One day okwu Igbo a ga-ekwu ya egwu. Ndị Arafụ waziri ike okwu Igbo a ga-ekwu ya egwu.